Akwụkwọ Job isi nke mbụ. E nwere otu nwoke n'ala aha ya bụ Job. Nwoke a bụ onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu. O nwere ụmụ nwoke 7 na ụmụ nwanyị 3, atụrụ ya, kamel 3,000, ala 5 nwere 2,000 keis. Ezinụlọ ya buru ibu nke ukwuu, nke mere na nwoke a bụ onye kachasị ukwuu n'ime mmadụ niile na-azụ ehi na 500 ụlọ ha. Onye ọbụla n'ụbọchị nke ya na nke ọwụwa anyanwụ, ụmụ ya ndị ikom gara iri nri na ihe ọṅụṅụ na ha. Mgbe ụbọchị oriri gafere, Job zigara ha ka ha kpọọ ụmụnne ha nwanyị 3 ka ha rie nri ma doo nsọ. Ha wee bilie n'isi ụtụtụ n'uhuruchi, wee nye onyinye mkpụrụ mbụ nke okwu nye aha ha niile. N'ihi na Job chere, o nwere ike ịbụ na ụmụ m nwere obi. Otu ụbọchị mgbe ụmụ nwoke ahụ mehiere ma kwutọọ Chineke, Chineke bịara guzo n'ihu mgbe ahụ. N'ime ha, Onyenwe anyị jụrụ Setan sị, "Ebee ka Onyenwe anyị nọ? Ebee ka i si bịa? Ị sịkwa bịa?" Setan wee zaa, "Jee ije n'elu ya." Onyenwe anyị wee sị Setan, "Ị hụghị ohu m n'anya, na ọ dịghị onye dị ka ya n'ụwa a, onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu?" Mgbe ahụ, Setan zara Onyenwe anyị sị, onye na-atụ egwu Chineke n'efu, ị gbabeghị ya n'ụlọ ya na ihe niile o nwere gburugburu. Ị gọziwo ọrụ aka ya, akụnụba ya amụbawo n'ala ahụ. Ma ugbu a, setị aka gị metụ ihe niile o nwere aka, ka ị hụ na ọ gaghị ekwulu okwu n'ihu gị. Jehova wee sị Setan, lee, ihe niile o nwere dị n'aka gị. Naanị n'ahụ ya ka ị gaghị agbatị aka gị. Setan wee si n'Onyenwe anyị pụọ. Otu ụbọchị ka ụmụ ya ndị ikom na ụmụ ya nwanyị nọ na-eri ihe ma na-aṅụ mmanya vaịn n'ụlọ ụmụnne ha ndị okenye. Onye ozi bịara ịzụ anụ wee sị, ehi na-akọ ugbo na ịnyịnya na-abụ anụ ụzọ n'ọnọdụ ha. Ndị skabia bịara n'ike wee jide ha. Ha ji mma agha gbuo ndị ohu ha. Mana naanị m gbapụrụ ka m gwa gị. Ka ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ọkụ Chineke si n'elu daa, gbaa atụrụ na ndị ohu ahụ ọkụ ma merụọ ha ahụ. Mana naanị m gbapụrụ ka m gwa gị. Ka ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ndị Kaldia banyere n'igwe atọ wee dakwasị kamel, jide ha ma gbuo ndị ohu ahụ site na mma agha. Mana naanị m gbapụrụ ka m kọrọ gị. Mgbe ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na-eri ihe ma na-aṅụ mmanya vaịn n'ụlọ ụmụnne gị ndị okenye. Lee, oke ifufe si n'ọzara tie nkuku 4 nke ụlọ ahụ ma dakwasị ụmụaka ahụ. Ha nwụrụ. Naanị m wee hapụ m ka m gwa gị. Job wee bilie dọwa uwe ya, fegharịa isi ya, daa n'ala ma kpọọ isi ala wee sị, agbara m ọtọ si n'afọ nne m pụta, gbaa ọtọ ka m ga-alaghachi na ya. Jehova nyere, Jehova anarawokwa ya. Ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi n'ime ihe niile. Job emeghịghị ma ọ bụ boo Chineke ebubo nzuzu.